ndị be anyị ekene m unu daalụnụ. Ọtụtụ chenji na-akpọtụ na mba Ireland ya na UK. Ọ bụrụ ihe na-akpọtụnụ bụ ọlụ kịta eji ezikwe sponsorship emie nọọ gịnị job offer. Enye gị job offer ijiri aka gị mee sponsorship. Ka ihe bụ job offer ahụ ịbịa na webụsaịtị ndị Ireland ifu ọlụ ị na-etinye ewee gị employers. O nwere ọtụtụ ndị employers pụtanụ na-ewu ọlụ na job site na Ireland. So ị need ezi sponsorship si asịlị nke anwa anagokwe n'oge nwa ga-eji aka gị sponsor onwe gị. Ihe ị need bụ gịnị job offer. Enye gị job offer ya bụ enye gị contract. Enyezie gị dị contract ya ijiri aka gị sponsor onwe gị ije mee visa ịkwụ ụgwọ visa ịkwalụ bịaba 2 years onye kpọta gị the initial employer kpọta gị ịdị ready ịnọsọ 1 year n'aka ya ịnọsọ 1 year n'aka ya ịkwakwalụ pụọ gakwulu onye ọzọ ma ọ bụrụ na ị like yazi onye nke ahụ. And ịdịkwa entitled to ịkpọta your dependent and within that 2 years ka a ga-enye gị enye gị 2 years ị ga-enwe permanent resident permit. Ọ bịa bụ na ị gabagokwe na ịnwego green card. Unu afụgo ka ọnwa si wee mee n'ofe ọkọrọ. Mma abịa wetala unu ọtụtụ webụsaịtị ebe unu ga-etinye aka. Mma egosikwa unu ọtụtụ ndị employer ma kọmpani ma ụlọ ọgwụ. Mma agwa unu afafa ndị niile na-rekrut. Mma agwagbodo unu afafa. Mma etinyela unu nye unu fụkwa ya wee kwere na ọ na-eme. Unu afụghị ọ bụkwa ya ka m si ka m gbapụta bịa kọọlụ unu maka nke nnụchatakwa m bịa kọọlụ unu. Ireland bụ obodo mara mma dịkwa nso na United Kingdom na-asụ oyibo. Ya bụ inidiri ka ị were ka ijegode mụba oyibo ma ilu ma ọ bụ kọntrị ndị adara asụ oyibo. Ịhụrụ makwa na ọtụtụ kọntrị dị na Europe adakwa asụ oyibo. Ọkwa unu ma na ọtụtụ kọntrị nọ na Europe anya fanara asụ oyibo na-abụrụ sọsọ UK ya na Ireland ahụ na Iceland na olesimi gabazili mkpọgogo America iwee fụzia Canada. Even Canada na mix kwu fa na-asụ French fa na-asụ English mana a na-agbapụ ndị ọtụtụ kọntrị ndị a na-afụrụ ebe a ga-ebido aka ebido n'ikpele ya ka eje ọtụtụ ndị kọntrị ndị ọzọ anụwa. So Ireland bụ obodo ọma even fad very soft na immigration kịta ya ka m ji agbalụ unu ama onwe ndị mgbachala ama n'izu ụka gara aga. Ọ bụrụ na ị nọ na Europe ka ịkwalụ gaba na mba Ireland isi obodo ya bụ Dublin. Ọ bụ ya fadichakwu kịta soft ijidegodi visitor visa kịta ịkwalụ gaba inwe chances inweta akwụkwọ n'oge na-adịrị anya. Ngwanịnị mbọsị nta ka anyị chụọ unu n'Owere ntị ka emesịa na ndị be anyị. Mma abịakwa na-akọlụ unu oge abụ n'oge mma abịa na-akọlụ unu ihe mfụchata ngwa ka emesịa na daalụnụ.